Anyị si n'ọkụ mere egwu orimiri ka anyị na-agba egwu ndị mmiri ọnya ka anyị nọ n'obi wee ha agba si n'oyiwe ọma ya ka anyị na-agọ ọgbọ ka anyị na-agọ n'isi nwoke na-agụ ya n'isi nwaanyị anyị si ebe anyị na-ekwu ka ọ na-adụ anyị na-anara agbakọta anyị azụ o nwere ihe anyị yọrọ unu na-anara eme ọnụ ka anyị ji azọ ndụ unu ka anyị ji agwọ ya anyị asụgo otu ndị mmiri unu ndị orimiri na unu ka anyị ji aba mba ọnụ bụ oke ite anyị ma anyị na-agụ ọwọ na ọ ga-adụ nwoke na mma anyị na-agụ ọwọ na ọ ga-adụ nwaanyị na mma ọ ga-adụla ikwu ọ ga-adụla ibe ọ ga-adụla obodo anyị nọ gwa n'ime ọ ga-adụla anọ ọka dụla anị dụla ụwa niile ọyịwa anyị na-ayọ ideji okwu anyị si n'ọnne na-abọ n'ike elunu na-abọ n'ike n'ọka anyị si were agọ ọgbọ iwe ọma na-abịa ọ na-abịa n'aka nri na-abịa n'aka ọ na-abịa n'olu na-abịa n'igwe a na-abịa n'ikwu na-abịa n'ibe ọnya ka anyị ji ekwu ọnya ọkụ omere egwu oriri egwu mmụọ ele unu chichọ ọnya ka anyị ji were eme Onne, unu sawa anyị meka anyị mma mebebe n'ụzọ n'isi anyị n'isi ezinụlọ anyị n'isi ndị anyị na-alụ n'ọyịba anyị na-ekwu wee kọta anyị kọta unu anyị ekwu ibe unu ga-eme na unu si eme ibe dị unu mma meenụ onye ekene unu ideji okwu orimiri Ngene akpaka asị ka isi were avọ asị na ọka anyị na-ayọ iwe ọma onye emeghe ụzọ iwe ọma na-abịa ego oyibo ndụ arụ ike ezigbo nwaanyị ezigbo di ezigbo nwa bụ nwa na-abụ ụmụ elu na ọkụ unu emeela anyị na-emenụ ndị ezi ndị anyị na-alụlụ ọlụ onne apeta ideji okwu ọbara ọdụba anyị ọdụ na mba ebidi ya n'isi anyị nọ n'orimiri egwu orimiri ka anyị na-agba egwu orimiri wee egwu mmụọ ụfọdụ ara aghọchiri a na-eme mana ebe anyị na-eme ya unu bụ orimiri dị mma ọnụ ka anyị ji aba mba ọnụ ka anyị ji aba anyị ekene unu si ala ekene nwe eze onu na-anọ ọka ọdụ mma ka anyị na-eme anyị si ka ọdụ mma eme ka anyị na-eme ọgbọ ka anyị ji wee na-egosi na elu unu si welu eme ibe dị mma ka anyị na-ekene unu ekene anyị na-ewe eke na iwe ọma wee si na ụbọchị taa ka wee eke anyị bịa ka anyị na-agọ ihe ọbụla bụ ogbochi si n'aka ndị ajọ mmadụ taa ka a na-egbubi ya ọ ga-aja adị ile ihe ọbụla bụ ogbochi si n'aka ndị ajọ mmụọ taa ka anyị nọ n'oriri na-ekwubi ya ọ ga-aja adị ile ihe ọbụla bụ ogbochi si n'aka ndị ilo a sị na taa ka a na-egbubi ya ọ ga-aja adị ile ihe ọbụla bụ mmechi ụzọ ndị ọbụla ṅụli ọbụla iyi si na o nwere ka anyị dị mma na o nwere ka ikwu anyị dị mma na o nwere ka ibe anyị dị mma na o nwere ka ezinụlọ anyị dị mma na o nwere ka ndị enyi anyị dị mma na o nwere ka ndị anyị na-alụrụ ọrụ dị mma
ma ọ bụ onye ọbụla metụtara anyị ma nwere ka iwe ọma merie anyị ji ọwa n'aka wee sị na taa ka anyị na-egbupụ ya gị igede ewute ọbụla mechiri emechi a sịkwa unu meghee nye nke ọbụla akpọchiri akpọchi na mmụọ na ki a sịkwa unu kpụpụ onye n'ọbụ anyị kwuru wee sị na ibe anyị na-ayọ iwe ọma unu ga-etunye anyị ugwu ọnụ ga-elukwa anyị n'okwu unu ga-emekwa ka anyị wụrụ ndụ fụtara ihe ibe ahụ unu chọọ ka anyị fụta a sị ike ka anyị na-anwakwa oke anyị mana ọnụ wụ mmụọ ka ọ dụrụ mme ibe anyị bụ n'obi ka ọ fụtara anyị wee sị na ibe anyị na-ayọ uche unu na obi unu ga-adụkwa n'ebe aja dara ada n'ebe aja kwụ ọtọ ọ bụ ndị osu ogbu ha na-amakwa aja wee sị ma n'elu ọbụla beti na-eme agbakeli ichiche a na gbuche kparata tili awụsala enwe ubi wee sị na ibe anyị na-eyi unu bụ na ibe ọbụla bụ ibe anyị na-ayọ site n'iru ọlụ anyị a sị ya ka anyị na-ayọ unu mezuola anyị ya maka na a sị na ndụ malụ mmiri na ndụ wụ nwa mmiri na ba na-eme ebi na mmiri bụ aja ire na akpọ onye a na ọmama ịwata onye a papa ịwata onye ụwọdụ a na-aba mba ụwọdụ a na-ewe iwo ụwọdụ a na-esi ọnwụ ọ ka anyị gwa ụmụ ụwa bụ onye ọbụla na mmiri bụ ndụ na mmiri bụ ibe ọma na onye ọbụla bụ nwa mmiri o nwere ibe ya na-adọkachi ya arụ o nwere ihe ya na-echekechi ya arụ echiche nke iwe ụwa echiche nke iwe ọbụla a sị m apali awụsa na akụ na mmiri bụ ibe na-asacha obu mmiri na-asacha arụ mmiri na-edozi obu mmiri na-eme ka ibe dị mma onye ka anyị ji nọ n'oriri na-enwe obu aṅụrị na-enwe obi ụtọ anyị nara eme ka ndị ọzọ si eme nọ ntụziaka unu wu mmụọ ka anyị ji were eme nke anyị ọma na-adịla anyị ile maka na nkụ dị na mba nye na ewele mba nri wee sị na onye ka anyị ji were chute anyị ekenekwa unu egwu orimiri eze nke ọgba ndị ili eghalị ọnne eweziri ihe ebe anyị ịgbakwa anyị eze ngene ekenekwe m unu ekene m ọra niile nene n'ibe anyị na-eme a sị m unu biko na ọ ga-adụlụ unu mma na eke dụlụ unu mma na oye dụlụ unu mma na abụọ dụlụ unu mma na ngwọ a sị m na m enwere ọkọta okwu na ọga m ekwuchego ihe niile anyị ekwu na o nwee ndị si m sowezi ọga m o nwee ka mgbede ekwu n'okwu gaba na ndụ mmiri ọba ka m ji wee bili isi maka na agbakọtara m ọgbanje mgbe m na-apagharị baịbụl agbakọta m ọgbanje nnụkọta ọgụ ya mechezie baba mba n'ọlụ mmụọ mma na ọgbanje na-atọ ụtọ a sị m na onye ọbụla jee chọba ndụ mmiri chọba chie chọba esumesu ya na anyị o mee ka ọma baịbụl ọpagharị na nke kedu ka o si wee dụ n'ibe m kwuru a sị m na ọ adụlụ unu mma daalụ nrinne ọkụ omeli Baịbụl anyị osisi ka eji wee mee Baịbụl mgbogbo onye bụ nke anyị bụ nke a na-akpọ natural nke anyị bụ natural enwere ibe agwali ya ewesị na onye ka anyị ji were jide ya n'aka n'ọnụ orimiri wee na-ekwu okwu iwe ọma ndị agha apa mụ ọbụba bata n'oriri n'ọnya ka anyị na-ekwu anyị ji were na-agba egwu na-enwe ọṅụ na-eme ụṅala a na-emegheli arụ n'orimiri na Chukwu melie ọdụla anyị ele wee na-eme ya wesị na ọdụgolu anyị na mma ọdụgolu na mma eze ọdụgolu na mma ọdụlụ gị onye amanwe ọgọ onye amanwe ọgọ dukwolu ndị ọbụla dukwolu ma nwanne anyị nwoke na mma nọibe anyị kwuru anyị sikwu na ọ ya adụlụ ndị niile wu ezinụlọ anyị ikwu na ibe anyị ma ndị anyị rụrụ ọrụ ma ndị anyị na-alụ n'ọrụ ụmụ nwanne anyị ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ezi ndị onye lụọ ọrụ oyibo promotion onye ka anyị gọ n'ọgbọ promotion onye ka anyị na-ayọ ndị anụrụ di nye nụrụ ezigbo di n'onye ka anyị na-ekwu ndị anụrụ di nye nụrụ ezigbo di ezigbo nwa ndị anụrụ nwaanyị nye nụrụ ezigbo nwaanyị nye nụrụ ezigbo nwa nke ọbụla onye na-eme onye na-azụ ọbịa ya gazie onye na-agba ọrịa ọgbụgbọ onye na-eje na-ana eje anaghị na-abụ isi ije n'ọgbọ ka anyị jikwa ọgbọ ka o ji ya dị ekerekwe m unu ekene m unu Orimiri nke na-akpata ekenekwe gị edu ọbịa ekene gị onye anwa eze agwụ ekene gị asị m unu alụ n'ụbọchị tata nke unu na-emu onye amana tata atọkanarịzi amụ
na-ekenekwenu ofu nwa a na-akpọ nwata kwọcha aka na nnọọrịa n'ọzọ nwunye unu ejikwana ebulise m ekwu bikonu onye na-achụ ya na-achụkwa mmụọ onye na-achụ ya na-achụkwa mmụọ akwa nna ya ekene m unu ya esokwe n'ọba wee lele ekwulie n'ọbụkọ na-eke anyị si na ọ ga-elekwe n'oye anyị si ọgbọ ga-etola ọgbọ lee narị ọ ga-elekwe na nkwọ anyị si ajọ nwoke ajọ nwaanyị wee si na mkpali ama anyị na-akpali anyị na ndị otu anyị na-akpali na ọ ga-agha anyị ma na ọ ga-enu anyị anyị si onye aṅụọ mmiri wulie okwu n'ọla anyị kwuru anyị kwulie n'eke anyị kwulie n'oye anyị kwulie na agwọ anyị kwenye na nkwọ anyị si abịa naanị Igbo na-agụ anyị si iwe ọma ka anyị na-agụ n'ọgbọ wee si na ọgbọ ka anyị jikwa ọgbọ ka eji ọgbọ sola ọgbọ lee